ekene m unu nke onye ji ya zelu. Tata ọ ga-adịrị nwoke ma ọ ga-adịrị nwaanyị mma. Onye gbuo n'aka nri ogbuo na mma, onye gbuo n'aka ekpe ogbuo na mma. Ndụ mmiri ndụ azụ, onye anawarụ ndụ ya nọ n'afọ. Afọ kpatara ya zụkarịa. Ije anyị awụ ije mmiri onye awụrụ ije nkụ. Mmiri enwe ilo. Egbebelu ugobelu nke si ibi ebe na nkuku anya. Tata nwa ife ọ na anyị eme n'ụbọchị nke tata ọ ya abara anyị. Abịakwa m maka okwu Igbo ọzọ, maka na ife anyị na-eme wụ Culture and Value TV. Ife gbasara Igbo anyị na-ekwukwa na Igbo ya omenala Igbo ya adị. Ezigbo ife Igbo na-eme ya adị. Ka ebe omenala Igbo afọ ịtụ inu, ịkọ akụkọ ifo, ịma mbem, egwu, iti ezigbo mmọnwụ fedịrị. Mana nke m si na wee na-apụta tata awụ ịtụ inu Igbo. Ka inu anyị atụ inu gbasara dibịa, inu one ma one gbasara dibịa. Inu nke mbụ anyị atụ gbasara dibịa wụ sị na dibịa oke onu ada agbala onye ori afa. Dibịa oke onu ada agbala onye ori afa. Nke wụ dibịa oke onu, kekwa nke wụ onye ori. Dibịa oke onu wụ dibịa aga ijekwulie ka ọ gbara ya afa. Agbata obi ya na-anụ ife ọ na-agwa ya. And onye ori anyị ejekwuru ụdị dibịa afọ ka ọ gbara ya afa, maka onye ori na-achọ ka o zoo onwe ya ezo. Inu nke bụ anyị atụ gbasara dibịa sị na dibịa ụsa ka alụ ememe mmụọ ndowe ụta awaji. Dibịa ụsa ka alụ ememe mmụọ ndowe ụta awaji. Anyị ma na ife a na-akpọ ụsa. O nwere dibịa na-aga ọ na-asụ ụsa. Dibịa ụsa dị n'alụ wee sị na ọwefu mmụọ nwa a na-emezi n'obodo ndị na obodo nwa ya eme ozi mmụọ fa. Mana ebe ụsa dị n'alụ anyị na-ebute ozeri aji, agụ egbuo ya. Inu ọzọ anyị atụkwa wee sị na ọlụ na afọ igbu nwa dibịa ka a na-eji eto afọ. Ọlụ na afọ igbu nwa dibịa ka a na-eji eto afọ. Anyị ma nke nwa dibịa kwa, anyị makwa mgbe ife wụ igbu mmadụ. Ife nke pụta ọlụ na afọ ife anyị mee. Ọlụ na mgbe anyị mee ife ka anyị ji afụ ufuru ya. Ka onye ọbụla awụ nwa afọ Igbo kpachara anya mara ife ị na-eme. Ọ nke ya ga-eme ọ dị dịrịkwa ụmụ gị. Maka ndị ofu ndị Igbo ajụ ekwu okwu ya sị na ajọ ife dị njọ dịka ntụ, ikpofuo ya okporo n'iru okpoo ya n'azụ. Ajọ ife dị njọ dịka ntụ, ikpofuo ya okporo n'iru okpoo ya n'azụ. Inu one ma ọ na-enwe nke a anyị tụrụ, ama na ezigbo nwa afọ Igbo ga-ejide ya aka wee mara ife. Maka a sịkwa na ntị na-anụ ife na ọla ka okpu ata. Ama na ndị kịta amaghịzi ife bụ okpu ata. Okpu ata ife mkpu n'isi. Ọnụ ụmụazị amaghị ife bụ okpu ata. Onye ife mkpu n'isi ka a na-akpọ okpu ata. Na ntị ya anụ ife ọ yara ka okpu ata mkpu n'isi. Ya dịrị nwoke mma, ya dịrị nwaanyị mma. Onye afọ ụta esipụkwa ya echi. Ọta kapịa ọnụ ma na mbupụ eruo. Ya bakwala onye ọbụla. Udo dịrịkwa unu.